don't want peace. I want problems always. Mr. Ibe, ọkụkọ edowere m ka ị gara were. Ọkụkọ eze mmụọ. Ọkụkọ ka ibe iri gwọrọ m ọgwụ. Ọdịnarị ọgwụ ego na-agwọtali ọkụkọ ka ị na-eri. Ị ma na ị na-atụ egwu Chineke. Enweghị egwu Chineke. Ọkụkọ edowere eze mmụọ ka ị gara were. That's ọwụzi egwu ekwensu ka m tụ azọ egwu Chineke iwuzi imezi ihe Chukwu abi. Enwere ihe kụgara gị egwu o. Eze mmụọ enweghị ga-emenwu m. Ị chọrọ ịhụ ihe m ga-emenwu? Enweghị ga-emenwu m ọtị dị na. Ọrụ m ọgwụ ego na-agwọrọ ọkụkọ ka ị na-eri. Ọzọ jifụta na Facebook si wee eze mmụọ. Ịgwọrọ ọgwụ ego. Ị chọrọ ịhụ ihe m ga-eme? Enweghị ga-emenwu m ọtị dị. Were ya. Eze mmụọ ka na-etiri m. Ọdụ ọnụ ị na-etiri eze mmụọ mgbu. Ị na-awa anya. Ị na-awa eze mmụọ ka ị na-etiri. Ndị be anyị. Maga esigbole m otu onye. Maga si mmiri ọkụ ji na ji gị mechie ekpere. Ị na-etiri eze mmụọ. Eze mmụọ ka ị na-etiri. Maga si mmiri ọkụ ji na. Ọkịrịbọ.